tie n'isi ọ sị na onye agụụ na-agụ adịghị eburu ụtara si azị gbaa akpịrị ya onye agụụ na-agụ adịghị eburu ụtara n'aka bịa si azị gbaa akpịrị m azị bụ ụchụ agụụ na-agụ ya bịa bute ụtara n'aka budo ofe bịa sị achọrọ m ka akpịrị m mebie achọrọ m ka ihe too m na akpịrị ebe agụụ na-agụ ya o buru ụtara burukwa ofe ihe ọzọ ga-emezi na agụụ ga-akwụsị bụ na akpịrị ahụ ga-ekwe ka ụtara gafee ọ bụrụ na ihe bewa afọ n'okpuru wee si ya tie ụtara ọ ga-agarịrị na akpịrị maka ifie onye inu asị na onye agụụ na-agụ adịghị eburucha ụtara n'aka bịa sị azị gbaa akpịrị m ọ bụrụ ụtara n'aka bido ofe ọ na-asị akpịrị m osulu ono gbee turukwa onukwa gbee maka ife na akpịrị ya dị mma akpịrị na ụtara bụ nwanne onye ma eji wee sị na adakọrọ ụtara na ya akpịrị bụ nwanne o nwere ebe ọzọ ụtara si enwe isi na-abụghị na akpịrị ewepụ akpịrị ụtara enweghị uru n'ọbara ada agapado na ntutu ada anya dị n'azụ ada adịghị na n'azụ akwụkwọ ihe ụtara ndị abalị uru bụ nọ na-aba n'afọ nwere ụzọ nwere ụzọ aba n'afọ abụrụ na akpịrị ada akọrọ ụtara na ya na akpịrị nwanne mmadụ ada achọta ihe afụta ihe ọ na-achọ njedebe anya ebe ọzọ ọ bụrụ na mmadụ a na-achọ ihe sị nna kedu ihe na-agbalụ mbọ ya jeenu n'ebe dị na onwe ụlọ ha na-alụ ebe ahụ ka ịma ma ha enyeghị ọrụ ị na-ada anya ebete ha aka na-achọ ka ije Abuja ka ije Kano jee Enugu mana o nwere ụlọ a na-alụgasị n'azụ ebe a jee n'ebe ahụ ka mmadụ ọ na-ebuchala ụtara n'aka ga na-asị azị gbaa akpịrị ya eji enyo ihe ha gba n'aka jee n'ọdụ nso ogodo na nwe ọrụ dị n'Enugu ihe agba moto wee na-eje mana otu ọ dị n'azụ ebe ihe eji ụkwụ na-eje jegodu jee nwe ma enyeghị nke ebe ihe esibeghị wee pụta ụla jee n'ebe ọ dị nso ọ ka mma ọ ya akọ naanị na mmadụ adafụcha ihe ọ na-achọ n'ebe anya ebe ọzọ ka anyị gasie ike Mike Eze onye alụ ọ sị na alụ London kọfọstas akpụ ya Eze onye anyị niile na-eyibe nne ọ dapụtakọghị ọzọ tata n'usoro nke anyị nwere tata Mike Eze onye sị na mmanwụ ofu onye na-edu adadị mma nkiri mmanwụ ofu onye na-edu adadị mma nkiri ma igwe bụ ike ihe bụ mmanwụ bụ ọpụta enwe ndị na-ekweri ya egwu mmanwụ na-enwe ụmụ ụkwụ ya ọlụ ayaka na-enwe ọgbazuru obodo nwee ọkpọ keke ayaka ọ bụ na ayaka ga-apụta n'ime abalị ebe elekere mbụ nke ime nderi n'ebe elekere 10 ọkpọ keke ayaka apụtago na nke a na-akpọ oti mkpu n'ọnụ ndị nkịta ozugbo a na-akpọ ya ọkpọ keke ayaka ọ na-akpọ kekekekekeke kpọọ na-aga n'obodo ama na nna ya ukwu ayaka ya apụtakwa n'ime abalị ọ nke ọkpọ ya abalị ịtọ ọzọ tupu ayaka apụtazi ya na nna echi ma ọ bụ ọ gbazuru obodo ayaka ọ ya esi ụmụ oji baa uke gbada ide anyị bata abatete n'ofu abalị ọ pụta eke abatete osikwa ụzọ nke ọzọ bata mkpọ wee gbahụchekwa na-eme mkpọtụ mmụọ ka ọ bụkwa na-eme mkpọtụ na-ekwu okwu ịnụ anya ma na ọ gbazuru obodo ha ya ka na-apụta ihe ahụ mgbe ọha ga-esizi ma ọkpọ ka eke ya ka ma ọ gbazuru obodo ya ka mgbe adaka ayaka na onwe ga-apụtasị n'ime abalị ụmụ ụkwụ ya agagharịchago ndị mmadụ na-echezi ka nna ha ukwu na ayaka pụta mmanwụ ofu onye tile adadị mma nkiri ọ bụ na ayaka ahụ enweghị ọkpọ ka eke onweghị ọgbazuru obodo ọrụ n'abalị ọpụta ihe ike zọ ayaka ka ọ na-adị ya ha ma na ọnyaahụ ha gaa ike na-ewe rute nso mana ịnụ ha na ka ọkpọ ka ị na-akpọ esi nna na ebe a na-achị ya abalị ma ejezikwa na ayaka ya apụta maka onye ọbụla zuru ayaka n'ụzọ ma ajọ mmụọ ka ọ bụ izu n'ụzọ ozugbo gị mmanwụ ofunye titile adadị mma nkiri ịfụkwa akataka ndị anata ịtalị ha na-ayịkọ ọnụ ha ahụ ga-adị 18 ụzọ iyi